Hi, welcome to yet another interesting video brought to you by igboclass.com. In today's video, we'll be learning about nursery rhyme. And the nursery rhyme that we are to learn today is the 5 little chickens. 5 little chickens. Let's begin. Can you video? 5 little chickens jumping on the bed. One fell down and broke its head. Mommy called the doctor and doctor said, "No more chicken jumping on the bed." 5 little chickens jumping on the bed. One fell down and broke its head. Mommy called the doctor and doctor said, "No more chicken jumping on the bed." So we're going to sing the Igbo version of it. But before we start, let's look at the key words in this song. 5 little chickens. Ụmụ ọkụkọ ise. 5 for ise. Little chickens. Ụmụ ọkụkọ. Little chickens. Ụmụ ọkụkọ. Jumping. Na-awụli. On the bed. N'elu akwa. N'elu akwa. Akwa. Bed. So you probably must have come across this word. Maybe as egg, or as cry, or as close. This particular word means different things. It depends on the tone, that is, tonation of the word in that sentence, describing what that particular word is. It can be egg, it can be close, it can be bed, it can be cry. Now, for you to learn more about Igbo tonations and tone marking, visit our website at www.igboclass.com. There, you can learn about tonations and tone marking in full. So for this particular video, this word is bed, aqua, bed, aqua, bed, aqua, bed. One fell down and broke its head. Otu, one. Daranala, fell down. Daranala, fell down. Daranala, fell down. And broke its head. Wee kupuo isi. Wee kupuo isi. Isi, head. Kupuo, broke. Wee kupuo isi. Mommy called the doctor, and doctor said, "Nne ọkụkọ." Nne ọkụkọ, that is mommy. Nne ọkụkọ kpọrọ dọkịnta, kpọrọ called dọkịnta, doctor, dọkịnta, doctor, kpọrọ called. Nne ọkụkọ, mommy. And doctor said, what did the doctor say? No more chicken jumping on the bed. No more chicken jumping on the bed. Ọ sị ha, the ọ for the doctor. What did the doctor? Ọ sị ha. Ọ sị ha, he said. That is the doctor said. Ha wulizina n'elu akwa. Ha awulizina n'elu akwa. Do not jump on the bed. No more jumping on the bed. Do not jump on the bed. No more jumping on the bed. So let's take the Igbo version. Are you ready? Because I am. I am ready. Ụmụ ọkụkọ ise na-awụli n'elu akwa. Otu dara n'ala wee kupuo isi. Nne ọkụkọ kpọrọ dọkịnta. Ọ sị ha wulizina n'elu akwa. Ọ sị ha wulizina n'elu akwa.
ụmụ ọkụkọ ise na-awụli n'elu akwa. Otu dara n'ala wee kụpụọ isi. Nne ọkụkọ kpọrọ dọkịnta. Ọ sị ha awụlizina n'elu akwa. Ọ sị ha awụlizina n'elu akwa. This particular song is used to teach morals to children, especially children that play roughly, so that they won't start jumping on the bed or on any height in order not to break their hand, their leg, or their head as the chicken did. So let's take them one after the other, from 5 to 4 to 3 to 2 and 1. Ụmụ ọkụkọ ise na-awụli n'elu akwa. Otu dara n'ala wee kụpụọ isi. Nne ọkụkọ kpọrọ dọkịnta. Ọ sị ha awụlizina n'elu akwa. Ụmụ ọkụkọ anọ na-awụli n'elu akwa. Otu dara n'ala wee kụpụọ isi. Nne ọkụkọ kpọrọ dọkịnta. Ọ sị ha awụlizina n'elu akwa. Ụmụ ọkụkọ atọ na-awụli n'elu akwa. Otu dara n'ala wee kụpụọ isi. Nne ọkụkọ kpọrọ dọkịnta. Ọ sị ha awụlizina n'elu akwa. Abụọ. Ụmụ ọkụkọ abụọ na-awụli n'elu akwa. Otu dara n'ala wee kụpụọ isi. Nne ọkụkọ kpọrọ dọkịnta. Ọ sị ha awụlizina n'elu akwa. Otu nwa ọkụkọ na-awụli n'elu akwa. Ọ dara n'ala wee kụpụọ isi. Nne ọkụkọ kpọrọ dọkịnta. Ọ sị ha awụlizina n'elu akwa. Ọ sị ha awụlizina n'elu akwa. Till I come your way again. Bye.